President General nke obodo Nibo bụ ọkammụta Tony Nwokoye gosipụtara obi nnabata wee nye gọvanọ Anambra State bụ ọkammụta Chukwuma Soludo banyere ọrụ okporo ụzọ nke Ring Road Ishiagu Junction wee rukwa ukwu ọjị nke rutaziri oye nwa ọchịchị Nibo. Ọkammụta Nwokoye kwupụtara obi nnabata mgbe ọ gara wee leruo ka ọrụ ahụ si aga. Kirie ka akụkọ a n'uju. Ụzọ ahụ so n'ụzọ isii nke gọọmenti chịburu mbụ wepụtara a ga-arụ n'obodo Nibo, mana agbakọtara ya azụ ruo mgbe Soludo bụrụ gọvanọ nke steeti a wee malite ịlụ nya bụ ọlụ. Na ụzọ Achalọji nke dị na Nibo ahụrụ ndị ọrụ ka ha na-aga n'iru na-arụgosi ọrụ dị iche iche, ebe President General ahụ kọwara na afọ gara aga na iju mmiri kwadoro imebi ụzọ ahụ, nke mere Nibo Town Union ji wee dee akwụkwọ degara gọọmenti nke kpatakwara ha ọsọ enyemaka wee bido lụba ọrụ n'ụzọ ahụ. Ọ kwukwara na ọ bụ n'ihi okwu gọọmenti kwuru ka eji bido wee rụwa ọwa mmiri n'ebe ahụ, wee kwuo na eziokwu na ọwa mmiri ahụ alụrụ ya nke ọma, wee na-ekwu na ebe o jedebere adịrọ mma. PG ahụ gakwa n'iru na-ayọ gọọmenti steeti a ka ọ bịa tinye anya n'ọrụ ahụ a na-alụ na Achalọji, wee kwuo na ọ bụ na eme ka ọwa mmiri ahụ kwụsị na mmiri Ngenovi, na ọ ga-enye aka ịhụ na ala ndị mmadụ na ụlọ ndị mmadụ dịgasị ebe ahụ abụghị ihe mmiri ga-emebi, na ọ ga-enyekwa aka hụ na ọwa mmiri ahụ nọtere aka. Ọkammụta Nwokoye kpọkwara ndị bi n'obodo Nibo ka ha kpachapụrụ ihe ọbụla gọọmenti rụrụ n'obodo ha anya, kwụsị ịwụnye ahịhịa na ọwa mmiri, ma ha gaa n'iru ịwụsa ahịhịa ebe ha kwesịrị, wee na-ekwu na obodo ọbụla gọọmenti chetara ịlụ ọlụ n'obodo ahụ kwesịrị ị na-enye gọọmenti ahụ nkwado kwesịrịnụ. Queen Anibọgụ, akụkọ ụwa ABS.